Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 19. E wee gosi Joab sị, lee, eze na-akwa akwa na-erukwa Absalọm uju. Nzọpụta wee ghọrọ ndị Devid niile iru uju n'ụbọchị ahụ, n'ihi na Devid nụrụ n'ụbọchị ahụ sị ọ na-ewute eze n'ihi nwa ya. Ndị Devid wee ghere baa n'obodo n'ụbọchị ahụ dịka ndị ihere na-eyepụ mgbe ha na-agbalaga n'agha. Ma eze kpuchiri ihu ya. Eze wee tie mkpu n'oke olu sị, nwa m Absalọm, Absalọm, nwa m, nwa m. Joab wee bịakwuru eze n'ụlọ sị, ihe imewo ka ihere mee ihu ndị ohu gị niile taa, bụ ndị na-ewepụga ndụ gị na ndụ ụmụ gị ndị ikom na nke ụmụ gị ndị inyom, na ndụ ndị inyom gị na ndụ ndị iko gị nwanyị taa, n'ihu ndị na-akpaghasị n'anya na n'ịkpọ ndị na-ahụ gị n'anya asị. N'ihi na egosiwo taa na ndị isi na ndị ohu abụghị ihe n'anya gị. N'ihi na amawo m taa na a sị na Absalọm adịwo ndụ, a sịkwa na anyị niile anwụwo taa, mgbe ahụ ọ ga-ezi ezi n'anya gị. Ma ugbu a bilie pụọ, gwa ndị ohu gị okwu ga-aba ha n'obi. N'ihi na aṅụwo m iyi na Jehova na ọ dịghị otu nwoke ga-esoro gị n'ọnọdụ abalị a, ma a sị na ị gaghị apụ. Ma nke ahụ ga-ajọrọ gị njọ karịa ihe ọjọọ niile nke bịakwasịworo gị site n'ịdị na nwata ruo ugbu a. Eze wee bilie nọdụ n'ọnụ ụzọ ámá. Ha wee gosi ndị a niile sị, lee, eze na-anọdụ n'ọnụ ụzọ ámá. Ndị ahụ niile wee bịa n'ihu eze, ma Izrel gbalagara nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Ndị Izrel niile wee na-ese okwu n'ebo niile nke Izrel sị, eze napụtara anyị n'ọbụ aka ndị iro anyị, ya onwe ya meekwara anyị wepụga onwe anyị n'ọbụ aka ndị Filistia. Ma ugbu a o siwo n'ala gbalaga n'ihi Absalọm. Ma Absalọm onye anyị tere mmanụ ịbụ isi anyị anwụọ n'agha. Ma ugbu a gịnị ka unu onwe unu na-adịghị ekwu ime ka eze lọta? Eze bụ Devid wee zigara Zedọk na Abịata bụ ndị nchụaja ozi sị, gwanụ ndị okenye Juda okwu sị, n'ihi gịnị ka unu bụ ndị ikpeazụ ime ka eze lọta n'ụlọ ya? Ma okwu Izrel niile abịaruo eze ntị ime ka ọ lọta n'ụlọ ya. Ụmụnne m ka unu bụ, ọkpụkpọ m na anụ ahụ m ka unu bụ. N'ihi gịnịkwa ka unu bụ ndị ikpeazụ ime ka eze lọta? Amasa ka unu ga-asịkwa, ọ bụghị ọkpụkpọ m na anụ ahụ m ka ị bụ? Chineke mee m otu a, mekwa m ihe ọzọ otu a, ma ọ bụrụ na ị ghọghị onyeisi ụsụ ndị agha n'ihu m ụbọchị niile n'ọnọdụ Joab. O wee mee ka obi ndị ikom niile nke Juda rụlata dịka otu nwoke. Ha wee zigara eze ozi sị, lọta gị onwe gị na ndị ohu gị niile. Eze wee lọta bịaruo Jodan. Juda wee bịaruo Gilga iji zute eze, ime ka eze gabiga Jodan. Shimei nwa Gera bụ onye Benjamin nke sitere na Bahurim wee mee ngwa soro ndị ikom Juda rịda izute eze bụ Devid. Nnu ndị ikom abụọ na ọga 10 sokwara ya site na Benjamin. Ziba kwa onye na-ejere ụlọ Sọl ozi, ya na ụmụ ya ndị ikom 15 na ohu ndị ohu ya. Ha wee jisie ike gabiga Jodan n'ihu eze. Ma ụgbọ mwebiga gabigara iwebiga ndị ụlọ eze na ime ihe dị mma n'anya ya. Shimei nwa Gera wee daa n'ihu eze mgbe ọ gabigara Jodan. O wee sị eze, ka onye nwe m ghara ịgụ ajọ omume nye m. Echetakwala ihe ohu gị mere na ajọ omume n'ụbọchị onye nwe m bụ eze siri na Jerusalem pụọ. Ka eze wee tinye ya n'obi ya, n'ihi na ohu gị amawo na mụ onwe m emehiewo. Ma lee, abịawo m taa buru ụlọ niile nke Josef ụzọ ịrịda izute onye nwe m bụ eze. Abishai nwa Zeruaya wee zaa sị, agaghị eme ka Shimei nwụọ n'ihi nke a, n'ihi na ọ kọchara onye Jehova etere mmanụ. Devid wee sị, gịnị ka mụ na unu nwekọrọ, ụmụ ndị ikom Zeruaya, na unu ga-abụrụ m onye mmegide taa? A ga-eme ka nwoke ọbụla nwụọ n'Izrel taa? N'ihi na ọ bụ na amaghị m na taa ka mụ onwe m bụ eze Izrel? Eze wee sị Shimei, ị gaghị anwụ. Eze wee ṅụọrọ ya iyi. Mefiboshet nwa Sọl rịdakwara izute eze, ma o dozighị ụkwụ ya, o dozighịkwa ahụ ọnụ ya, ọ saghịkwa uwe ya mmiri site n'ụbọchị eze jere ruo ụbọchị mgbe ọ bịakwara n'udo. O ruo mgbe ọ bịaruru Jerusalem izute eze. Na eze sịrị ya, n'ihi gịnị ka ị na-esoghị m jee? Mefiboshet ọ sị, onye nwe m eze, ohu m ghọgburu m
n'ihi na ohu gị sịrị, ka m jikwara onwe m ịnyịnya ibu ka m wee nọkwasị ya soro eze jee, n'ihi na ohu gị dara ngwa ọrụ. O wee kwuluo ohu gị n'ebe onyenwe m bụ eze nọ. Ma onyenwe m bụ eze dị ka onyeozi Chineke, gị meekwa ihe dị mma n'anya gị, n'ihi na ụlọ nna m niile abụghị ihe ọbụla ma ọ bụghị ndị ọnwụ n'ihu onyenwe m bụ eze. Ma ị doro ohu gị n'etiti ndị na-eri ihe na tebụl nke gị. Ma ezi omume gịnị ka m nwere ọzọ ịtụku eze mkpu ọzọ? Eze wee sị ya, n'ihi gịnị ka ị na-ekwu okwu banyere okwu gị niile ọzọ? Asụwo m gị onwe gị na Ziba ga-eke ubi ahụ. Mefiboshet wee sị eze, ya wuru ihe niile ebe onyenwe m bụ eze bịaworo n'ụlọ ya n'udo. Bazila bụ onye Gilead wee si na Rogelim rịda, o wee soro eze gabiga Jọdan izilaga ya n'ofe Jọdan. Ma Bazila mere agadi nke ukwuu, ọ gbara ogo afọ 4. Ya onwe ya zụkwara eze mgbe ọ na-anọdụ na Mahanaim, n'ihi na oke mmadụ ka ọ bụ nke ukwuu. Eze wee sị Bazila, gị onwe gị soro m gabiga, m ga-azụkwa gị n'ebe m nọ na Jerusalem. Bazila wee sị eze, ụbọchị afọ nke ndụ m dị ole m ga-eji soro eze rigoruo Jerusalem? Ogo afọ 4 ka m gbara taa. M ga-amara ihe dị iche n'etiti ezi ihe na ihe ọjọọ. Oge ga-amata ụtọ ihe m na-eri maọbụ nke m na-aṅụ. M ga-ege ntị ọzọ n'olu ndị ikom na-abụ abụ na ndị inyom na-abụ abụ. N'ihi gịnịkwa ka ohu gị ga-abụrụ onyenwe m bụ eze ibu ọzọ, dị ka ihe nta ohu gị na-eso eze gabiga Jọdan? N'ihi gịnịkwa ka eze ga-enyeghachi m ihe nyeghachi a? Biko ka ohu gị laghachi ka m wee nwụọ n'obodo m, n'akụkụ ili nna m na nne m. Ma lee, ohu gị bụ Kimham, ya soro onyenwe m bụ eze gabiga, gị mekwara ihe dị mma n'anya gị. Eze wee sị Kimham ga-eso m gabiga, mụ onwe m ga-emekwara ihe dị mma n'anya gị. Ma ihe ọbụla ị ga-ahọpụta ka m mere gị, m ga-emere gị ya. Ndị Devid niile wee gabiga Jọdan. Eze gabigakwara. Eze wee sụtụ Bazila ya ọnụ, gọzie ya, o wee laghachi n'ebe ya. Eze wee gabiga ruo Gilgal. Kimham sokwara ya gabiga. Ndị niile nke Juda wee mee ka eze gabiga ha na nkewa ndị Izrel. Ma lee, ndị ikom niile nke Izrel na-abịakwute eze wee sị eze, gịnị mere ụmụnne anyị bụ ndị ikom Juda zupụrụ gị n'ohi, mee ka eze na ụlọ ya gabiga Jọdan? Na ndị ikom Devid niile tinyere ya. Ndị ikom niile nke Juda wee zaa ndị ikom Izrel sị, n'ihi eze dị anyị nso n'ahụ. N'ihi gịnịkwa ka iwe unu dị ọkụ banyere ihe a? Anyị eriwo ihe si n'aka eze pụta ma ọlị. Ọ dị onyinye nri ọbụla o wetara anyị? Ndị ikom Izrel wee zaa ndị ikom Juda sị, oke iri ka anyị nwere n'eze. Ọzọkwa, anyị nwere oke n'ime Devid karịa unu. Gịnị mekwara unu lere anyị anya ka okwu anyị ghara ibu ụzọ n'ime ka eze anyị lọta? Ma okwu ndị ikom Juda siri ike karịa okwu ndị ikom Izrel.